Ekenekwa m ụnụ onye ọma na-ege ntị. Ọ ka bụkwa nwanne ụnụ nwoke a na-akpọ Azụbụike Uchenna Chibuike m ewetaghị ọkụ maka na ebe ọbụla njeli n'ife na-adị daalụkwa n'ụbọchị tata. Onye ọbụla na-enene m n'ife onyonyo a na afele mba ụwa nke Facebook, a sị m na ọ ga-adịla ụnụ na mma na ọ nwerekwana ihe ọzọ anyị na-ekwu na abụrụ ebe anyị na-ekwu bụ na nwoke na nwaanyị ọbụla na-enene m, a sị m gị tinye aka na share button ka ị sọskraịbụ ma kliki on bell icon. Ọ ya bụ ụbọchị ọzọ m na-eme ihe onyonyo ka ị na-afụ m n'iru akwụkwọ ma na YouTube ma na Instagram. Daalụkwanụ. Kedu ife anyị bịa ime n'ụbọchị tata? Na o nwerekwana ihe ọzọ na-abụrụ ife anyị na-ekwu bụ ife ma gbasalụ ndị Igbo ya na ihe anyị na-akpọ demonization of our culture and some other things that we ought to know about ourselves. Ya kedu ife anyị ji maka ya wee bịa n'ụbọchị tata? Nke mbụ na ife anyị ji maka ya wee bịa n'ụbọchị tata bụ Chukwu na gịnị? Chineke. Chukwu and what? Chineke. Ife m bịala ịkọwala ụnụ bụ na okwu na-aba abụrụ ofu ife, mana anyị chee na anya bụ ife bụ ofu ife, mana ọ bụrụ ofu ife. Ọ bụ na ụnụ ga-eme ntị, ụnụ ga-aghọta ọfụma nkụzi elu ụnụ, maka na ndị Igbo tụrụ ilu sị na atụgharị ọmalụ ọmalụ na atụgharị ofeke ofelu banye n'ime ọbịa. Ka ife nchọ ịjụ gị n'ụbọchị a, ịbụ ofeke ka ịbụ ọmalụ? Ngwa gezianụ m ntị ka mmalụzi ya nke Igbo abụ. Don't touch that dial. Gee ntị ka ịnụrụ ife nna-achọ ikwu n'ụbọchị tata. Kedu ife bụ Chukwu? Kedu ife bụ Chineke? Chukwu bụ a recent word. Mgbe ụka bịalụ ka eyuzube Chukwu na ife ndị nna nna anyị fa na-eyuzu before ka a na-akpọ gịnị? Chineke. Chineke na Chukwu abụrụ ofu ife. Ọnya maka nchọ ịkọwa n'ụbọchị tata. Kedu ife bụ Chukwu? Chi, ukwu. Chukwu is made up of two words, chi and ukwu. Chi in this aspect connotates what? God. And ukwu in this aspect is what? Great, meaning greater God. Greater God. But the old Igbo people na-akpọ ya greater spirit because chi is a spirit. Remember, never I called chi bụ gịnị? Your incarnate spirit, the spirit that you came to this world with. Ndị Christian na-akpọ ya what? Your guardian angel. Mana anyị nwa bụ ndị Igbo na-akpọ ya gịnị? Your great, your spiritual guidance. Mana ife anyị kpọ ndị ụka kpọrọ ya bụ gịnị? God. So chi in this context is what? God. Ịghọtala ebe m na-eje? Ka anyị na-agakwa. Ya na Chukwu bụ gịnị? Greater God. Chineke bụ ife dị omimi. O so n'ife m bịa ịkọwara ụnụ n'ụbọchị tata. Chineke is a duality principle. Onwe ya na-akpọ the principle of duality. The principle of duality states that for everything created on earth, they are in twos. Ya na iwe ọ bụla eke n'ụwa gbalị ụzọ abụọ. Onya ma eji wee nwee enu na ana, nwoke na nwaanyị, aka nri, aka ekpe, ezigbo mmadụ, ajọ mmadụ. Ihe ọbụla ekele n'ụwa ekele ya ụzọ na-abụ, ekele ya in twos. So na ife ndị Igbo na-achọ ịkọwa na before enwe ọmụmụ, na ị ga-enwe gịnị? Na ị ga-enwe mmekọrịta nwoke na nwaanyị. Before amụwa nwa, na ị ga-enwe what? Mmekọrịta nwoke na nwaanyị. Onye nwa bụ the principle of chi na eke. Chi and eke na-arụ ọrụ na chi a as and. So we have to separate it ka iwe ghọta ife Chineke na-ekwu. Ama nụ na-esonye. Nya chi na-arụ ọrụ ka nwoke, eke na-arụ ọrụ ka nwaanyị. Is a combination of feminine spirit or feminine energy and masculine energy fusing together to give us what? Okike, creation. Nya creation anyị na-ekwu okwu ya bụzi ife ekele eke. So na ife ọ na-achọ ịkọwalị gị bụ na ebe ọ bụ na Chukwu kele anyị na oyiyi fa, na Chukwu bụ nwoke na nwaanyị bịakọtala ọnụ wee nwee okike.
in that context, in the context of human being. Nya ife ọ na-achọ ịkọwara gị bụ na ife ọbụla dị n'ụwa nwee duality principle. Eke enu na ana. Ịghọtala ife m na-ekwu? Enu na ana, nwanyị, nwoke. Onyanwa bụ ife ahụ efu Chineke is a two principle all together. The principle of feminine energy and the masculine energy coming together enwe creation. Ịghọtala? Chineke ekekere ụwa. Ekwe na anụ maka ekekere ụwa. In that context, a na-ekwu okwu nwanyị. Onya mere that philosophy eji wee tụnyere enu na ana. Maka na enu bụ nwoke, ana bụ nwanyị. Ife mere enu ji wee bụrụ nwoke bụ na mmiri zoo ọma na ana ami eme gịnị ife epube na ana. Ịghọtala? Nya bụ na nwoke nọdụ n'enu nwanyị fa wee nwee mmekọrịta. Nwanyị eme gịnị? Nwanyị amụọ nwa. Ịghọtala? So the principle of enu na ana is also the principle of Chineke. Mma akọwasị iwe niile a n'ụbọchị tata n'ihe onyonyo a, nya bụ ife dị omimi. Mana ọ bụrụ na ị chọọ ka ị malụsịa iwe niile a, private chat me, DM me, I will teach you for free. This is what I do. Nkwana iwe ọzọ anyị na-eme abụrụ ive nkụzi a na-eme n'iwe onyonyo yana nke a na-emekwa na classroom. Ngwa daalụ n'ụbọchị tata. Ọ dị ka mma kwụsị ebe a mbọsị nta ka anyị chọọ na owele nchi. Aka m bụkwa nwanne ụmụ nwoke bụ Azụbụike Uchenna Chibuikem. A na-akpọ m ewetego ọkụ maka na ebe ọbụla m bịara na ive na-adị. Daalụ.